na alekịta mata amata na ọ bụ na ọ dị njọ na ote aka na oge na-ete ha aka na ọ ga-adịcha mma. Ọ bụkwa na ọ dịrị gị na mma kpewe ekpere for sustainability, ka ị sustain nwee, ka ị maintain nwee, ka ijide nwuo ya, maka na ụwa na-eme ntụgharị. Nke ka njọ na onwere onye ma echi dị ime, onwere onye ma echi. Anyway, ihe mere m ji ekwu ihe a bụ gịnị? Na ụwa nwere ka o si adị. Ụwa nwere ka o si adị. Sometimes mfu ndị na-adị wicked, ndị na-adị mean, ndị bụ na ha na-eche na ụwa bido kwụsị ebe ha nọ. Mfụfa na-efe n'isi, maka na nna asị Chineke na dowe nnọọ mmadụ ndụ ka mma na fa ga-epu elu n'ụwa, ka mma na fa ga-epu elu n'ụwa, maka na some of them amụrụ n'ụwa na a na-abịa ana. Anyị nọ on a journey. Some of them amarọ, mana otu ọbụla o si na-adị, ọ ya adịcha mma. Anọ m live on YouTube. So anọ m na my element kịta. Ịma na ịchọ ịmalụ ka o si adị, join am live on YouTube na Vote Odenigbo. Anọ m live na Vote Odenigbo ka anyị tinye ọnụ n'okwu nji maka ya wee bịa. Anyị nọkwa na Radio Garden. Ijekwana na Radio Garden, just app, download the Radio Garden app, download or stream any radio station including Vote FM from anywhere, ọ bụ na radio ga-adọrọ ma ọ bụ na ị nwere radio nke abụrụ Enugu, then type of Vote 104.3. Bụbata gị ifu anyị. All right, so ife nji maka ya wee bịa n'ụbọchị nke ntị ụmụ ọma gasị ndị ode na-aga afagharị kịta, ndị na-agwọzi ọgwụ ego bụ ụmụ nwanyị. Fat ọbụ dị ọgwụ ego nke na-ewe m iwe bụ na ọbụ nke na-ewegodu m iwe sef bụ na a na-agwọ na ọbụ dị ọgwụ ego. Ha na-agwọzi ọgwụ mmadụ. Ịnalụ nwoke ego ya n'ike, ịnalụ nwoke ego ya n'ike, ịnalụ nwoke ihe n'ike. Ka ihe mean, nwoke nwere ike ọ gị na nwoke dị na mma, ọ bụ na o ji ego. Amarọ m na nke nwoke ahụ adịghị enyefa enough money, ka ọ na ọ dị enye ha ego at all. Mana for some reason ụmụ nwaanyị ache na ife dị mma bụ ije na-alụsị mixel ha whatever no concord one thing or the other, mago kpokọneta ihe nwa n'ọnụ. Ha were afọ onye akpọwa afọ onye ahụ, ha kpaa afa the person, ha sị gị na ị ga-emelụta ha nta, melu ha emo, mee nke a, mee enumanị. Ihe m aghọtara bụ kedu ka nwaanyị nwere ụkwụ na-abụ ya esi wee chee na the best way isi wee nata nwoke ego by ije ritual, ije na nke dibịa. Mmadụ anọrọkwa na-akụ na-agwa gị what to say. Aghọtara m ya. Before asị na ọka ya mata, asị na love potion. So ihe m aghọtara bụ kedu ka nwaanyị nwe ụkwụ na-abụ ya esi wee na-akpọ nwoke from alụsị ka o send early ego. I want to understand, because people should try to make it make sense to me. Try ya nụ, gbasie nụ mbọ ike ka nkọwalụ m ya ka m ghọta ya. So kpọọ m na 07060485853 ma kpọọ na 0915-570-8347. Alright, so ka m ghọta ka o si adị, ka m ghọta ka o si eme, ka m mara ihe bụ na kịta anụ a nwaanyị nwere ụkwụ na-abụ, nwere aka na-abụ. Why o ji ebu nọ the best way feel na nwoke esi ewepụta ego nye ihe a na-alụ dị ọlụ, ọ na-awa ọkụ ka ọ nọ nlafu, ka a na-alafu ndị a, ka ọ nọ ihe ọma mmadụ kwesịrị ime elu gị within some period of time. Ọ bụ na mmadụ kwesịrị nọ in your life, bụrụ your destiny helper for some years. Ije kpokọnatazie ya ọnụ, kpokọnata ya down to nkịta, because obi gị na-asị gị na mkpọ ego ọbụla ị nwere nọ kịta ka ị need ya, nọ kịta ka ọ ga-eme, na ọ bụ na imere ya kịta anụ a na ihe emebie, and ihe mebie kịta anụ a na ndụ ga ama mbụzi the same. So I want to understand kedu ife
na-akpata ụmụ nwanyị ji eje na nke dibịa akpọ afa ụmụ nwoke. Afụgo m like 3 videos. Afụgo m like 3 videos. And 3 videos a bụ nke onye nọ na-akụse. Probably onye du onye ahụ wee je ebe o ya eme the thing. Maka onye na-eme the video abụrụ onye nke na-eme the ritual ma ọ dibịa. Mba. Onye na-eme that video bụ onye na onye anyị wee ga. Probably na onye nke emechagokwe nke ya. I do not understand it, but otu ọbụla o si wee dị, kpọọ m na 0706 048 5853 ma kpọọ na 0915 570 8347. Ọ pụtara na nwoke ma ọ bụ nwanyị na ha afụghị onwe ha n'anya to the point na nwanyị ga-ejebezi na nke dibịa ka o wee nwee ike napụta nwoke ego ma material things. Nwanyị ụdị ihe a ji eme, ọ na-eme ọ na-work, eziokwu ife a na-work, ọ na-work for real. Hello. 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 Mgbede ọma, ka ime? Chiagbo from Iyoni. It's not ebe. Ka ebe Iyonu dị? Oh, Iyonu, no, oh. No. Daalụ. Maka na ọ ji arụ ọrụ bụ na ihe ekwesịrị ọ bụ ihe mmadụ echeghị ka Chineke nye ya mazikwa nọ n'aka ekwesịrị onye ndị ahụ na-eche na-ekwekọnata ka nwoke na-emeri ya bụghị ihe si na ụbọchị ndị ahụ na-efe opeji ọgwụ onye ahụ asịa ọ bụ ọzọ nsọ na nwoke ahụ na ọ ga-apụ ya n'anya kama na nwaanyị ahụ ga-anọkwu na nsogbu maka ọ ga-akwụkwọ ụgwọ ya ahụ o mere. Ekwentị anaghị enye ihe efu ya ka ha amakọ. Yes, anyị na nna anụ iyi na-ekwu. And ọzọ bụ na ndị ọbụla na-eji ojiji ya ọ naghị abụkarị di ha and ọ na-abụkarị ya ọ na-egosipụ na ha na-eme ya ahụ by force onye ahụ okwe ha na ya ji ọ bụ na ọ ga na-emeji aka na-emeji ekwu man mana ọ bụrụ mmadụ niile ka ọ na-ejidekwa ọ ya kpatara nwoke ọbụla ga-eke mkpụrụ ọfụma ka aka dịka nwoke. Ụfọdụ na-eme ya ụdị a anaghị eji anya o mekọtara ya mekọtara ya iwu ofu ụbọchị ọhụụ ụgwọ mana ndụmọdụ na-enye ndị mmadụ bụ ka emena ya onye ga-enyere gị aka ga-enyere gị aka nke gị ga-abụnata gị nke na-abụghị nke gị ama mbụnata gị ụbọchị were ọgwụ nụọ dị maọbụ nụọ nwaanyị ma ọtụ dị ọbụ ya na the end ọ ya dịbọ gị nọkworo na ndụ na chi nwanụ sef onye aha ma nọ Chibike, daalụ sọ, daalụ. All right, 0706 048 5853 ma ịkpọ na 0915 570 8347. That's not a raw. Wonderful. Hello. Kekime. Okechukwu from Agbani, no. Ịma nke bụ eziokwu ndị Igbo si na onye mmiri fụrụ ụkwụ ya ka ọ na-eri nwaanyị nwee ike ije kpọọ na dibịa isi ndịda dị ego bụ nwaanyị o nwego ihe jikọ gị na ya ebi na onwego ihe ka gị na ya so ya nọ like nwoke na nwaanyị ọ bụ na ọ bụrụ ya dị egwu nwoke ọbụla ịmụ afịa asọkwa jee na nke arụsị ọkụzụkpọrọ afịa ọ ya atụfụrụ ọnụ. So all the possible ọ bụrụ ya na somebody give me anogo maybe just like you say you know say you whatever kweho mana ọ nakwala gị nwa ọ nakwala feel there na the clever money the sharp onye ahụ ike o jezie ebe ahụ ọ ga-awọ ọ bụrụ na ọ bụrụ ya o nweghị isi
ọ dị ka onye nke gụrụ egwu ọ sịrị ọ bụ na a na-agwọ ọgwụ ego na ndị dibịa na-agwụ ya ha ncha aka bụ bilonia so n'ọnya ka m kwesịrị ikwu ndị ọbụla dị very careful na certain things ịghọtago ebeli from n'ọnya ga-awọk ebe onye ọbụla na ọdọrọ possible can be possible maka onye mmiri fụrụ ụkwụ ya ka ọ na-eri biko ka ọ dịbụrụ m otu a ka ndị ọzọ tinye ọnụ alright daalụ sọ daalụ nwoke ọma alright o ji inu wee gbarie okwu nke ya and onye ọbụla bụ nwa afọ Igbo ya ghọta ebe o si aga na ọ bụrụ ọbụla nwoke na nwaanyị edinanube ihe our adult conversation ife aka nji wee like ya nnọọ Odenigbo I wish na one day nnọọ na anyị ga-ewelite sọsọ inu proverbs ka anyị ga-eji na-ekwu okwu onye aghọtala akọwalịa ya gwakwa ya na ego eji wee nụta mmụ ya nakwa n'iyi ghọta. Hello, good evening, ka ime good evening ka ime ọfụma ka afa gị na ebe isi akpọ m papa ejima nnọọ yes so anyị ka na-arụkwa anyị ka nọ n'ọrụ ọ chọrọ my brother ozuo ma ice block sef ka snow dakwa n'Enugu taa onye ọbụla bụ nwoke ga na-ekpe ekpere ka ihe ọjọọ hapụ ịbịakwute ya n'ụwa ịghọta maka ihe ọbụla na-eme n'ụwa ọchịkwu tetinye aka na nghọta kemo nwaanyị iji nwoke gaa na dibịa ọ na-emekwa mana nwaanyị ọbụla nwoke jiri ọfụ ọma mme ịghọta ihe njikwa ihe a bụ na o nwee ụmụ nwoke ga-adọgburu onwe ha nye nwaanyị ọ bụ na gị na nwaanyị nọ ile exam ọfụma ọ bụghị ka gị na nwaanyị ga-anọli n'ọyige ile exam ọfụma ma ọ bụ ụmụmme ahụ ịma n'ime nwe ya mmadụ ji onye aka imere onye asị bụ ịchọghị okwu ọga onweghị ihe nwaanyị gakọta n'ụwa oge nweta gị ịghọta na nwaanyị iji nweta ya too much mana ihe chọrọ ịgwa gị na-abụ onye ọbụla na-eme ihe bụ nwoke arụsị na onwe gị maka otu isi wuru nwoke nye nwaanyị oge isi nweta gị so ọ na-eme ọ bụrụ na ọ dị eme mana uche ka eji eke ọkpa efuo ihe na-agwa onye ọbụla bụ nwoke ihe ọbụla ị na-eme n'ụwa gbasara nwaanyị uche gị mere onye ya uru ga anaghị ebe a anaghị ebe ọ ga-enweta ego o jiri ọfọm nwaanyị nwaanyị mere ha ma ịghọta mana ijiri nwoke jiri nwaanyị ọfọ n'oge ọ ga n'ọgwụ n'oge isi dere ego na-akpado na fon aka ọma nweta ihe ma bụ ihe anyị ji siri emechi ntakwa epum atịchi na-aza ana ma nwe ekwu nwaanyị asị na nwaanyị na onye nwere ubi omeihe nwaanyị na nwaanyị bụ ezigbo nwaanyị amago udugo mmadụ ọma mme na onye ọlaika olesi na laka onye ahụ onye ọbụla ya ka ọma ji aga n'ọgwụ na mkpịsị dịrị ego ịghọta onye ọbụla nwaanyị dịka ezigbo n'onye gị na-aga nọ na onweghị ike mere ka tichi na-aza kepụta n'ịkọwakwa ọnụ ọbụla o tiri gị ma bụ na buftecha onweghị ka nwoke ya na nwaanyị ga-anọ
Hello? Hello? In a new neku. Hello? Voice again a break is a break. Voice again. So, All right, imana mmiri zo side anya amara m mmadụ one mmiri zo side nkefa, but I'm saying the truth though. Adị m akparị ya, I'm not joking. Mmiri zo taa and it rained. Ihe o rain today. Ihe o rain today bụ block and snow. So I understand ọ bụ na network na-enye anyị nsogbu, mana jisike ka ịkpaghachi m azụ, jisike ka ị nọrọ ebe network dịkwanụ wee kpọọ m inwere ka ọ ya wee na-ekwu okwu ka ọ dị clear ka m na-aghọta ihe ị na-ekwu. Cheta na ihe anyị na-ekwu maka ya bụ ụmụ nwaanyị bụ na fa chọọ ihe n'aka nwoke buru nwoke a ngaba n'alụsị je kpawa ya afa provoke wee dị ama m ihe wu their problem, mana ihe ọ pụtara bụ that na nwaanyị ị ga-arụ ọrụ chọọ ego o ji arụ ọrụ ịmago like gbasiwe mbọ ike mewe ihe o kwesịrị ime ka ọ hapụ idepend on somebody na-eburuzi onwe eje alụsị and o jelukwe ndị na-esekwe picture eselukwa esecha esendela ya na-afụ ihe ụmụ nwaanyị na-etinye anyị n'ime ya. Ụmụ nwoke fụzie ya afụzie ndị dị innocent ha emebezie ya, ha fụzie ndị dịzi innocent onye ọbụla adịzie ha ka a ebu ha wee jee alụsị as if na enwerozie any person dị good n'ime fa. And this thing is not supposed to be a normal thing. Mana afụgo m 3 videos ebe ụmụ nwaanyị nọ na arụsị na-akpọ afa nwoke na ihe emeelu m nke a ihe nye m 60 ma ego generation ha ama nye nwe ha ọnya ka ha chọọ ka nwa mmadụ nye ha. Ike gwụkwa. Hello? Hello. Chibuike from Iyono. No. Ihe ọzọ m chetakwara na bụ na nwaanyị ọbụla nwere uche obi ahụ wee jegide ewepụ na ọbụghọ nwoke ahụ n'anya o. Ihe ọzọ m na-ekwu na o ji ya na-amụ otu esi eme ihe ndị ogboni onye ahụ bụ ogboni n'omume. Ọ bụrụ ọzụkwa sọ ndị yahoo ka a na-aya ndị yahoo plus, ọ bụ ọzụkwa sọ ndị dibịa ka a na-aya ya nwa na onwe nke esokwazi na ndị a na-aya because ọwọzụ ihe dị iche na ọgwụ ego na nke ahụ maka gịnị na izu ori ibụ ndị ori kapụta onye ahụ mma because na ndị ori na at least ha na-aje nke ha n'anya mana onye nke a bara nke spiritual under ritualist. So nke a ka njọ ịbụ mmadụ ụmụkwụ ihe ọ bụla because ofu ụbọchị ọ ga-ajụ ete na nke ahụ mazịkwa na ihe ọzọ bụ na one day ọzọ ọbụla mmasịrị ya na ogbuo nwoke ahụ ụdị abụọ ji ọgwụ ego kpamkpam ma ọ bụ na ego ahụ and it's not easy. Adoro. Daalụ sọ. Daalụ. That's just the thing. Ụmụ nwoke ya dị very careful with the kind of women. Another thing bụ ịdị careful with ụmụ ihe kezafie chetara but ọ sị that na mmiri adịghị eri ụkwụ onye ọfụrụ anya. In other words, ihe ọ na-achọ ịkọwatala bụ na ọ bụ na nwoke na nwaanyị emekọba ife a na-eme behind closed doors ọma ndụ onye ahụ wee je o durugodo onye a nje ọma work because onye ejiri ọgụ ụgwọ onwero anything share ego nke bụ na ịkpọgodi ya spiritually self for that kind of financial help na ọ ga-work. So nwoke ya dị very careful. Admakwụdị asị ma nwunye wives na-etekiche di ha especially ọ bụ na ha nọ stingy men ha na-etekiche but m ga-adị very very careful. M ga-adị very very careful. Hello? Good evening. Ka ime? Outside the street, one day na flyover there.
ebe osisi apịrị apị na-abụ ekechitere ọnụ like osisi apịrị apị dịka mmadụ the tie the two of them ekechie mkpa ọgwe na-ajụ kedu ajụjụ gị jigodi ọzọ biko afọ mụ na side ebe ụzọ gbara atọ somehow or like a roundabout so mụ osisi apịchara apị mana ọ dị ka mmadụ ịbụọ ekechie ya zuru eriri na-asị ọ na ọ bụrụ ikechi mmadụ like two people together ọ bụ ebe ya akpụrụ ya dịka osisi ọpịa apịrị ya apị mana apịrị apị ahụ ọ dị ka mmadụ yes o nwere isi wee ọkpa wee my sister ka na-ajụ ajụ ị na-ajụ ajụ ihe si bụ aka na-eme ihe a o nwere ike ọwụsa nọ ka emeji nwoke na nwaanyị together by force because topic ka dị elutere m ọ bụghị dị ka emeji o nwere ike ọ bụrụ na one of them ji emeji onye anwa na one other person ịghọta o nwere ike ọ bụrụ na onye dị involved bụ ihe mejiri onye oche kpọọ afa n'ime ya agwaghị ya what to do o wee tọgbọzie ya ebe ahụ ọ tọgbọrọ ya ọ tọgbọ ya with basket with the other things you know so we since I'm not that place since a ka na-eme ya ụfọ ndị believe kwa in the thing because one thing with ụdị ihe a bụ na one day cast ya one day the fertility of the ọgwụ agwụ mgbe ahụ ofu onye ahụ n'anya i wee tọkele afa ga wee bụrụ sọlị is well o nwere ike ọ bụla onye adọrọ dị in love with the other person but is well kedu ụmụ mmadụ kechie ha apụtasị na marriage adịghị awa ọkụ o jiri selfishness kechie nwa mmadụ ka onye ọzọ hapụ efe ya maka na o ji ego ka ọ na-enye ya ego is well my sister is well a na-eme ya nọ ndị na-eme ya na-eme ọ maka na ọkwa nke efu a na-emekwa ya daalụ sọ daalụ mgbe nna chetala azụ ka anyị kwuo maka nkechi mmadụ a na ịkpọ mmadụ afa na arụsị aja zụchala obere afịa ịghọtago gbachala obere egwu mgbe nna chetala azụ ngwa unu ka o si adị ndewo
Making nobody complain. Say how village people do you. Money you double. No get village people can draw. No get village people can draw. Joey Zaza. No get village people can draw. We will see better. Hello, Linda.
So yeah, when my video go here today, that if you watch my videos, you find out I used to put on black glasses.
Yes, ana chetego m azụ na Volt 104.3 FM ka anyị kpazie ya bụ nkata ka o si wee masị otu o si wee masị anyị, mana anyị ga na-akọkwa without imetụ mmadụ aka ebe ọ ga-awụ imetụ ya ka onye ahụ ewee iwe. Anyị ga-eji nnọọ nwayọọ wee na-agwa ndị mmadụ ka ha nwee ike na-aghọta nwayọọ. Anyị na-ekwu ya ka ọ ga-esi wee make sense. Anyị na-ekwu otu ọ ga-esi wee daba ebe ọbụla ị nọ na-ege m ntị. Ị ga-adị careful, especially ọ bụrụ ịbụ nwoke. Ụmụ nwoke na-atry. Mmadụ nwoke deserve ịgbachacha mbọ, nwaanyị jee somewhere jee kpọwa afa gị n'ikuku, kọwaa ihe juru ya ọnụ maka why, maka na o fili na o ya emenwu ya. But ihe ma n'ụwa bụ na there's nothing, no situation is permanent. Mana nke nna asị Chukwu ka o mee ya ka ọ hapụ ịdị permanent bụ nke ọjọọ ya. Onye nwe ego ya nwere ego gaba. Onye nụ ezigbo nwaanyị, that person bụrụ a good woman gaba. Onye nụ ezigbo di ya bụrụ ezigbote nwoke gaba. Ka condition hapụ ichange our mindset, ma change our behavior or character towards somebody. Mụ na mmadụ na-akpa kịta na phone, and we are talking about marriages. Kedu ka mmadụ na nwoke na nwaanyị na-eme lovey si wee tibezie ihe tibe to the point that na the lady chọọ ịpụta outside, ọ ga-ekpugodi glasses, etie to the point na o ibunitezi phone gwawazie ndị ụwa na di m na-etikwa m ihe nke ese nwụọ. Kedu mgbe eji esi from lovey wee baa to gịnị gbasgbos? We die here. Anyị na-ekwu nke positive, ọ bụrụ nke negative. It's appalling. Now nwoke, probably this man like gịkwa nwoke na like kwa nwaanyị o. Ifu nwoke ọbụla sịkwa ụmụ nwoke ọ na-adị very difficult ha nwee say I love you, mana nwoke ọbụla mepe ọnụ ya sị gị I love you, my dear sister, o mean ya. Nwoke ahụ deserve ihe ọjọọ, whether no ike ime ihe ọjọọ, whether na ọ na-enye gị ego or not, because any man that cares for you will always provide for you. Mana ọ bụrụ iwu, mana o ruo na nke marriage, all obligation ya to provide. Onye provide onye hụ gị the right ịbụ onye ahụ ga na shrine. Mana ajụjụ m taa bụ ka ihe na-akpata ụdị ya, ka ihe na-akpata ya mụ amarọ. Kwesị ebe a nnọkịta akwa nwaanyị ka mbụ, mana o nwere some certain things ụmụ nwaanyị ibe m na-eme ike agwụ m. So jisi ike kpọọ m na 0706-048-5853 makpọ na 0915-570-8347. Hello. Ihe ka ọ bụ na those days mgbe ihe ka m ji akpọchi mmadụ na nga sọsọ ihe a kịta ijebego nga ozugbo. Hello. Kekwan. Good evening. Ka afa gị na ebe isi akpọ m? Favor from Maryland. No. Okay. Ganyere. Asị m ka ihe na-akpata ụmụ nwaanyị ji ebu ụmụ nwoke eje shrine. Okay, at first, I have a friend. Hmm. And the situation we came, common as a man, take it away. So we can see we can wine. To be first, be a pressure now. No pressure na-eme nwoke nwaanyị eburu nwoke baa na shrine kpọwa ya afa ka ọ dashia ya ego. Hello. All right. Thank you so much. Dalo. It's not peer pressure. It could be because nwaanyị na-adị arụ ọrụ ama m ihe o ji 1 million na-eme ma ihe o ji 500. Nwaanyị na-adị arụ ọrụ, ịdị arụ ọrụ. Kedu ihe iji ego eme ka nghọta? Because ọ bụ na ị nwere need for money, you will go out and work for it. O nwere ihe ị na-eme ka onwe ihe ị na-eme, ị na-achọ onye ga-help gị na your business. Aghọtara m ya. O nwere ihe ị na-eme, somehow ijighị ego i wee buru nwoke wee jebe na shrine. It's okay.
Hello. Mgbede ọma ka eke ime. Adịkwa m oyi. Ka afọ gị na-ebe isi akpọ m. Ekwu nke m na-eme nnọọ. Nnọọ nwaanyị ọma, adịkwa m oyi. Ezinụlọ gị kwanụ na-anọkwa ọfụma. Alright, gaa n'ihu. Maka na mụnwa na omego m. So one day I'm a woman, so also ngwa m pụta. Etu anyị nọgide kịta ka a gaa na ya agaghị m nke pastọ egwu sabat. Ka echi n'igodi dị mma. Nsị ya rapụ ya ahụ. Na nne na nna m aja agaghị na ya. N'ọnụ arụ agaghị etita. Onye mmadụ ọzọ. Petesọ masịrị Chineke. N'owuwolu chi. Etu ọ na-ewuchi m ya ma enu ma mara. So ma ọ bụ chi m na owuzi m na ihe o mere m tere m mma. Ọ dịrị Chukwu ụka ji ama ama n'ọdụrụ ma ọ adịghị Chukwu ụka ji ama n'ọdụrụ m ọdụ. Nọ m ihe m yọrọ Chineke n'ozugo ya mmiri. Iwu mara ya ọbụdị m si ya mba na m nwa ama agba. Onye nke ọzọ enyi nwa. Bịa kọcha sị m ka a na-nwere ebe a ga-ebido m sị ya na m nwa ada agaghị. Na my father ada agaghị be eze. My mother. Na ya mmadụ agaghị eze ọ bụzọ mụ nwa. Nọ m Chukwu ụka ji ama ihe ya eche ike na ọ bụrụ m nwa dị ihe eche. Na nwa ma ngwa ọzọ efi mụtakwara nwa sị na nwa arụrụ si n'ikpe. Sịara na ọ bụ Chukwu n'ikpe. Ka believe na onye nke izu gwa m na ọ gagide n'bebịa gagide mbebịa na ọ bebịa nwụọ. O ji ebebịa na nwa afọ lọtara nlọtụ na ọ fụrụ ebe a karịrị ịza o wee nwụọ. Ọ nọ 3 days ọgọwa bebịa. Eji agbacha ya akpa. Eji akanya arịza na ọnụ ọba eji ụmụ anụ nwụọ. Oh, wow. Ebe ahụ m gwaziri ya mechiri na ihe amụ ya bụ Chineke. Ọ bụrụ m nwa bụ pọt na Chineke mechiri. Ọfọ ahụ m gọ na n'ome. Beneta mụrụ Frans na-ejide mmadụ n'ije ha. It's well. Thank God for your life. Oh. Ya mụ agbara m na-ekelekwa Chineke. Ọgba na-echere na-agagide ihe ahụ. Ọhụrụ gafete n'Ubriji. Ọ banyere m na-arụ na m isibe dibịa nka jebe dibịa nke ọzọ. Ịzụta 50,000, ịbara 30,000 tụkwasị a n'elu wee gawa bebịa. Eke na nwaanyị bụ ụmụ nwaanyị bụ onye ndebere jisi ike wuo ogbugbe n'ihe ọbụla ị na-eme n'ebe ọzọ. Onweghị ọbụla ị yọrọ Chineke. Ihe ọsọ onye ọbụla ya megide gị ma gị nwa ka ji ndụ. O nwere ụdị ọfọ ọbụla ị na-agọ n'onye ahụ ọ ya wọkwa ya. Nkata ntị jebe. Maka na onye na-achị mmadụ rozara gị ọfọ ka nsị. Ya ngwa kọrọ m otu anọ nke ndị ọzọ tinyere. Daalụ sọ. Okwu nke m na-eme ebe ị nọ dị nnọọ ka otu ọkụkọ si akwa. Ọ dị nnọọ ka Chieka na-efote. Ịdịkwa shọ na isa anyị nọrọ n'Enugwu. Ọ dị nnọọ ka Chieka na-efote ebe ị nọ. Hello. Hello, good evening. Ka eke ime. Ka afọ gị na ebe isi akpọ m. Wow, Obianuju, I like him, your energy. No. Oh, thank you. Ganir. Hey, your name. Oh, wow. Daalụ sọ. Ọ na-asụkwa nọọ aja enyi. Na-aja enyi na-akpatachasị ihe a niile. Friends
mana onye friend bụkwanụ na enyi ya nwoke na-enye ya ego na-etake care of herself na-apụta n'ọgba oju eju tọ ụtọ n'anya ọ bụghịkwa ya du gị wee je na nke dibịa except na ọha nwaduzikwe gị wee je nwee ike ọ bụ na onye a na-agbasiri onwe ya mbọ ike nwee ike ọ bụ na mpi ya biye na-sustain ya you can never tell. But onye ọbụla bụ na at this time and age as nwa agbọghọbịa ịbụ ezigbote nwa agbọghọbịa ya ndị niile nna afọ abụọkwa ndị Gen Z o ọ bụrụkwa ndị Gen Z ọkwa ndị nọcha 30 35 so ka anyị wee ya taa nọ ndị peer pressure so ị nwere a mind of your own obi ga agwara gị na iji na-eje na ọ dị njọ and na one day na ọ ya cast and ọ cast ọ ma dị mma for both of you ma gị ma onye du gị edu wee je ma onye eji maka ya wee je because mgbe onye eji maka ya wee je ihe kechiri anya ga-apụ ya n'anya arụ ga-agbacha gị ọfụma ọfụma ka o nwee ike luckily for you that day gị na ya nọlụ ọ bụrụ ka o si eme na Nigerian movie anyị na-enene mgbe ọ ya apụ ya n'anya ịnụ tondom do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  tontontontonton ọtọ na ọsịzịa gị ehe ka onye ibu ka ị na-ebe eme ka nwunye m ma ka ama mmadụ na-enene m Nigeria movie ọfụma don't worry. Hello, good evening, ka ime voice gị na-break anyị kenekwa Chukwu Angel no so yes so dị ebu ụmụ nwoke eje because probably na ha chee nata ya more money. Hey. So ojehoje renew. Okay, for ọrụ ya o gbuzie mmadụ from be ha. Daalụ sọ. Cha kwa. Daalụ. Daalụ. Oh. And ifugonian ihe na-ewute m n'ihe ahụ na mbọsị ihe ga-eme onye nwere ihe ọma ya ebuni ya just because na onye ahụ dị connected to you onye je na family gị chọọ ofu onye memina onye na-enwere ihe ọma maka ihe ijel onye na-enweghị ihe ọma maka onye gị na ya dị involved onye na-enweghị ihe ọma maka your plans ifugia because some of these arụsị ha na-adịcha very mean. Go maka apụta sị gị na ikwe mmadụ nkwa dị ka ikwe arụsị nkwa because na a ga-agbagidekwe gị ogwe ya o gbagide ị ga-afụsịkwa onye arụ kasara gị arụrụ and self. One of the reasons why eji atụ inu ahụ bụ ya because ikwe arụsị nkwa ị ga-eme ka you will fulfill it. Ọ dịrọ like our merciful God. Ọ ga-abụ imecha ya promise. Anyị na-emekwa nchukwu ihe
And God is a merciful God. Ebe onye ọbụla na-ege m ntị, ebe ọbụla ị nọ na-ege m ntị na mma ikwu jụọ onwe gị, how many promises you make you go to God if you feel and ị na-ana free? Jee try ya ebe alụsị ka ị nwee nsogbu. Ndị join m na YouTube, daalụ sọ, daalụ for joining me on YouTube. Nwatu Amechi, Sam hi. Hi, Nwatu Amechi, daalụ sọ. Divas Leo, Sam hello. Moses Agu VIP Kano, Achalugum, how are you doing today, my dear? Ademoyi, Ademoma Moses, thank you for joining us on YouTube. Dalo. I'll join them live on YouTube. Join ya, subscribe or like on our channel. Audio Kemba. Ka anyị nwee ike na-aga ebe anyị na-aga na permanent site and anyị ga-eru ya in Jesus name. Moses dị Moses do the Israelites ga promised land, even though na ọbara mụnwa ya abakwa akụkọ m anya adịkwa ka akụkọ Moses, m ga-abalụ nnọọ ma abalụ. So o nwere ebe anyị na-aga and I pray that you aid me na that journey. Abụrụ ije m ejenwu sọsọ m, ọ bụrụ ije m ejenwu sọsọ m, so I need help. Ọ bụrụ subscribe na my channel, subscribe on our YouTube channel. Ọ bụkwa na subscribe, go share our link, share the Vote Odenigbo link. Afa channel line na YouTube bụ Vote Odenigbo. Ise banye ebe ahụ, anọ m live, isonye n'ihe a na-eme. Daalụ. Cheta na ị ga-enweta nwe m na 0915 570 8347 0915 570 8347 ma nweta m na 0706 048 5853. Anyị na-ekwu today maka ụmụ nwanyị na-ebugharị afọ ụmụ nwoke eje alụsị, na-akpọ ha na-eme incantation n'isi fa ka ha nwee ike nyenwe ohe ego erunwụrọ for yourself ka ị na-eje alụ, because whether na ije na nke alụsị or iji egbe confront onye ahụ nye gị ego, ihe mma bụ na ị nara onye ahụ ego ahụ by force, because onye ahụ enyere gị ya willingly. And one thing with all these things na one day ọ ga-backfire. Our question bụ, ọ backfire, ị ga-ebunwukwe na ọ backfire, right? Okay, so nnaga ka m gaa obere break na cheta azụ ka m pịachie maka na anọ m na the last wrap of my show and dịmagon ka o si adị. Taa bụ Friday already. Ọzọ mụ na unu ga-afụ bụ na ihe afịa echi niile. Aga na ebe ọ bụ na nna na cheta azụ. Ndewo.
All right, Sana Chetagoma Zona Vote 104.3 FM, and of course, I'm the last wrap of the show. And actually, is used this period. You want to go? All right, so H Nini Jafia, I'm going with a special guest, Chairman Enugu State Internal Revenue. Muniagano H Nini. So prepare your questions. Go to Webasalo. Land taxes and the landlord and the agent kiniko yaya gogo just muniaga no na ijafia ichnini yeah ima ijafia or business shine so anything was money buying and selling I know yeah. So prepare your message I get way calling okay calling program tomorrow ima ijaya na abukare calling mana because na get way guest I'm getting I got me a calling show special edition of Ijafia tomorrow. So prepare yourselves, prepare your questions, and when it's in Abagojuga, when any imagon experience inwe abu no any land difficulties must see of intanimo anything masalo tax and lands and just you want to go kwadihs because munia gano echinine Dr. Honorable Namani munia gano echinine then again and good news this one is good news Ooh. Drum rolls, drum rolls, drum rolls. Actually, our DJ Deep Singer on our wedding Godwin. Sports fan. I'm not problem na Godwin. I'm going no name wedding each. But don't worry, bo onye nta akụkọ onye ozioma. I am the bearer of good news. Don't worry, I'm more aguni and overthinking. That's a Godwin name wedding to his beautiful wife tomorrow. So ọ bụ na nwa abịa sports echi Sivania, congratulations. But marriage adoro easy. Marriage adoro easy. Taking it to the next level adoro easy. And every other thing that has to do with email wedding. Or dear easy at all. Amaram no gwalun, but obu no gwalun, don't worry. In a new first from Auntie China's on ODENIGBO. Because more good news that Mariam Abram Benina ya name ife na ndị Nigeria ebe good news bịa ya pocket ya mba anyị na spread good news only so wedding ya bụ echi niile and ọ ga-adị very very wow ịghọtago so our DJ Dipson ga na-ebe agwa m si na DJ Dipson nọ on grabs DJ Dipson nọ on sales bịa were na anyị ga-ekponye unu ya wholesale ego gị bụ ife kwuru imagon so ọ ga-anọ na wedding Godwin tomorrow in case and then ụmụfụ Godwin echi unu onye ya na radio sibania congratulations ọ bụ unu ajụ nke bụ nso ya ma njukwute sef ọ ga-adị surprised ma ọ bụ na okwubeghị ọgwa bụ unu so ọ ga-adị very surprised anyway so
tomorrow I know good things to come to your good things get me right tomorrow na vote, Godwin wedding, and the presence of the chairman of Enugu State Internal Revenue organ here monage na anything tax yatago. So they can swear unu and on the last rap and ever can get piachi for today. See you no dalu. Thank you for staying with me. And if of ni name as a madu we feel na mmadụ kpacha ego, the best thing onye a ga-eme bụ ịdash gị ego. Onye ahụ enyere ọ dashịrọzi gị ego ọkwa somebody from his hard earned money o wepụtara obi ọchị ya, obi o ji wee bụrụ ezigbo mmadụ nye gị ego, mana somewhere somehow deep down inside obi gị na-asị gị na onye a dị very stingy, na onye nwụrụ gị ego. You feel na the best thing n'ime is to take the person to the shrine. Ike ka ọ wọkụọ gị, ike ka ọ wọkụọ gị, but I'm telling you ọ ga-backfire in Jesus' name. Ọ ga-backfire in Jesus' name. Mụnwa na-agwa unu ọ ga-backfire. Ọkwa mụnwa mụnụ na Odenigbo fa ndị bụ na fa na-eche ụdị ihe a, chedebekwa ya, chedebekwa ya. For the fact na ị nụrụ ozi a today mean na God wants to speak to you indirectly, chedebekwa ya. Ọ bụ na ị na-echebi ya ya be mala amalụ that na echiche ahụ echiche ọjọọ ekwensu na plant ya in your mind. Chedebia ọdịrọ mma nwoke je gbacha mbọ pụta ọ calculate cho onwe ya si oke na ego na ka ọ ga-egive out ka o were nke a tinye n'ihe dị otu a ọsọsọ gị ka a ga-enye ego. Maazị na o nwere ụmụ nwanne na o nwere project, enwere ihe nwoke ji ego eme erika. The best thing bata gị n'uche as nwaanyị nwụsịrị ara nne ya ike bụ ije buru nwatakịrị nwoke anụ abuse na ungodly place. Ya debakwolu ndị dibịa na-anabata ụdị ha, because ọ bụrụ dibịa niile ama nkwe gị ka ime ịkpa ụdị agwa. Dibịa niile ama nkwe gị ịkpa ụdị agwa. Ya debalụ ha, but it's well. One day ị ga-anụ ụdị ya, ọ ga-ada gị gbim n'isi, mana Chineke mee ebere ka ọ bụrụ gị ya akwụ ụgwọ njọ email na ọ bụrụ onye ọzọ na-amaghị ihe ka isi wee je na ihe email. Amara m epikwa ofu kọọla. Hello. Good evening. Ka ime? Ị nwe 1 minute o. Jisi ike o. Daalụ sọ. And ọ bụrụ asị, daalụ. Anaghị adị contented with what you have. Oke ọchịchọ onye na-akọsị ihe a niile, mana nsogbu adịrọ. Nwandị ị ga-achọ ya achọba ya ime ọfịa, inwe ike ka ịfụ ụzọ nata, ike ka ịfụ ha ụzọ wee nata, mana Chukwu ya emeelu ya ebere. Anyway, nwaanyị Mbaise bife na-agụgodu m first. Maka ndị bụ na fa na-achọ nwaanyị ma ndị ma na-achọ nwaanyị nwere ukwu, ma ndị ma na-achọ nwaanyị mara eshi nri, ma ndị na-achọ nwaanyị mara akpa ego. Onye nwaanyị ga-agbachi unu ume. But meanwhile, mụọ ga-ahapụ with flavor nwaanyị Mbaise. Soon ka echi na-eburu ụbọchị ọzọ m ga-anọ na Vote 104.3. Cheta na agwa m na m ga-enwe special guest tomorrow, special edition of Ije Afia. Mburukwa ndị nji maka wee bịa, burukwa onye bịa maka anyị. Anyị na-aga echi bụ wedding Godwin. So kpọọ onye sịbanya congratulations. Ya tago kpee na ekpere n'isi ya, marriage adịghị izi. Ndewo ka emesịanụ echi niile.